taa dị ọkụ. Ee, ọ dị ịtọ ọkụ n'anya. O nwere ike ishi mmadụ. Ị chọghị ikpu okpu. Enweghị m okpu. Were ike na enwere m abụọ. Imeela enyi m. Ị kwesịrị itiri uwe ndị efere. Ee, ka m ga-agbanwe ya. Ka anyị gbaa ọsọ tutu ya aka njọ. Anwụ taa dị ọkụ. Ee, ọ dị ịtọ ọkụ n'anya. O nwere ike ishi mmadụ. Ị chọghị ikpu okpu. Enweghị m okpu. Were ike na enwere m abụọ. Imeela enyi m. Ị kwesịrị itiri uwe ndị efere. Ee, ka m ga-agbanwe ya. Ka anyị gbaa ọsọ tutu ya aka njọ. Anwụ taa dị ọkụ. Ee, ọ dị ịtọ ọkụ n'anya. O nwere ike ishi mmadụ. Ị chọghị ikpu okpu. Enweghị m okpu. Were ike na enwere m abụọ. Imeela enyi m. Ị kwesịrị itiri uwe ndị efere. Ee, ka m ga-agbanwe ya. Ka anyị gbaa ọsọ tutu ya aka njọ. Thanks for watching.